inwesi osimiri were asọ mmiri na-akwụ aka. Ekele m. Akwa ụbọchị 17 ọnwa n'afọ 2026 ka a nọrọ n'Akwa Mmi bụ okpuru ọchịchị na Gombe steeti weta ọzụzụ e nyere ndị amakome Boko Haram gafere 740 n'ọnụọgụ bụ ndị gọọmenti etiti gbaghara, n'agbanyeghị na agwọsigodo ara na ntamu ebiro n'isi njedebe. N'ime ha bụ ndị kpara arụ na-ebu isi eri ọnụ, mana onye ndu Maazị Nnamdi Kanu Akhabadike ka nọ na mkpọrọ na Sokoto steeti. Eleghị anya maka ileli ndụmọdụ anyị nyere n'ozi ugo na ọgwụgwụ afọ gara aga ka ndị ọchịchị steeti ise South East ala anyị wepụta onwe ha ma jiri mmụọ onye aghala nwanne ya kpọlite ndị igwe atọ na ndị nnukwu ụkọchukwu atọ n'ọkwa nnukwu bishọp maọbụ bishọp n'onwe ya ka ha soro ha n'odogwu nwoke dịka Maazị Emeka Anyaọkụ na ndị nwere agba ole na ole ndị ọzọ jee hụ President Bola Tinubu n'ụdị Agụowuru, Agbaogidi, Obi nke Ọnịcha bụ His Royal Majesty Igwe Nnaemeka Achebe ga-agba ọnụ na-ekwuru ha. Nke a si otu adị maka na Oni nke Ife bụ Ọba Adeyeye Enito Ogunwusi bụ ya doro ndị Yoruba ọnụ na-eru n'okwu jee hụ President Muhammadu Buhari mgbe ọ na-achị rịọ ka ọ gbaghara Sunday Igboho rịọta, n'agbanyeghị na Buhari bụrụ ya isi ọkpụkpụ karịa Bola Tinubu. N'agbanyeghị na Nnamdi Kanu ka nọ na mkpọrọ, ndị ọchịchị steeti ise South East ala anyị nwere ọnụ ha ji akpọku ndị Igbo ka ha kwado President Bola Tinubu maka ịchị nke ugboro na-abụ site na nhọpụta a ga-eme n'ọnwa mbụ afọ 2027. Dịka o si gbasata ọkwa ebube ime ire dị isii n'ala anyị: onye isi ala, osote onye isi ala, onye isi ụlọ ọgbakọ etiti Senate, onye isi ụlọ ọgbakọ House of Representatives, ode akwụkwọ gọọmenti etiti na onye isi oche otu ndọrọ ndọrọ ọchịchị na-achị. O nweghị nke ndị Igbo ji n'ime ha isii. Ọtụmasị na Chief Dr. Alex Ekwueme bụrụ onye ndu n'ime ndị kwara anị ka mpaghara zonu ọbụla n'ala anyị na-enweta otu n'ime ha bụ ọkwa ebube ime ire dị isii n'oge ọchịchị ọbụla. Ọchịchị ala anyị na ụdị egbebere ugbebere nọzi na agba nke anị ya n'ụdị malitere na 27 gara aga. Kamgbe ahụ, dịka o si gbasata mpaghara Southern Nigeria, mpaghara South West achịla ọdịka afọ 11, mpaghara South South chi afọ 5, mana mpaghara South East achịbeghị. Ebe ọ bụ na South East nwere onye na-azọ ya bụ ọkwa,
kedụzi ka ndị ọchịchị mpaghara South East si ghara onye aghala nwanne ya na-akpọku ndị Igbo ka ha tụnyere President Bola Tinubu. Iwu ọchịchị ala anyị nyere onye ọbụla ka e were ndị ọchịchị steeti ohere ịkwado onye ọbụla sọrọ ha, ma nyekwa ndị obodo ohere onye ọbụla ịkwado onye sọrọ ya maka ịzọ ọkwa ọchịchị. Ọ bụghịzi oge a na-enukoro jee tụnyere Okonkwo maọbụ Okafọ maka na onye dị otu a kwuru tụnyere ya. Ọya bụ na ọgbaragharị ya bụ omume ndị ọchịchị South East na-eme, omume a pụrụ ịkpọ n'ọbụ enweghị mmụọ izuka mma na Nneji na-eme kesie n'ama eke na mkpuke, na ụfọdụ n'ime ha nwere afọ ojuju maka na ihe na-agara ha nke ọma n'ime oge a ịbụ ndị odibo ndị agbụrụ ọzọ, na ọbụkwa enwe ihere ma gosi omume ọdịike n'ụlọ n'agbanyeghị inwesie osimiri were asọ mmiri na-akwụ aka. Ma e bụrụ na biri na Peter Obi bọdụ ụka na mba na Bola Tinubu ka na-achị Lagos steeti n'oge Peter Obi malitere ịchị Anambra steeti n'afọ 2006, bụrụ na 12 gara aga. Na ka ọ dị n'oge ahụ na Peter Obi nwetara ihe ịrịba ama ncheta site n'aka ministrị gọọmenti etiti na-ahụ maka ọrụ okporo ụzọ, maka otu o si bụrụ otu ugo n'ime ndị ọchịchị steeti 36 e nwere n'ala anyị n'ihe gbasara ịlụ okporo ụzọ. Otu ngalaba otu ụwa UNDP na-ahụ maka ọrụ mmepe na mba ụwa niile si nye ya ihe ịrịba ama ncheta maka ịbụkwa otu ugo n'ihe banyere ọnụ mmepe obodo. Otu ụlọ ọrụ DMO Debt Management Office na-ahụ maka ụgwọ gọọmenti etiti na nke steeti jigasị si tụọ ya otu ugo maka otu bụrụ Anambra steeti kasị bụrụ mpekata mpe n'iji ụgwọ, ka otu ụlọ ọgbakọ etiti ọkaka ala anyị Senate sikwa nnabata ya wee sị na ọ bụ ọkaka n'ijikwa ego na iji ego gboro ndị obodo mkpa. Anyị wee na-ajụ, ọ bụrụ oge ebe anyị ọkpara na bụkwara oge Kanu Ibiam nọ, ka ụdị omume ọ ga-adị nke mmadụ inwesie osimiri were asọ mmiri na-akwụ aka. Ndị ọchịchị steeti 5 South East ala anyị na-akpọ oku ka a ghara Peter Obi tụnyere Bola Tinubu. Ekiri igbugbu abụ m Chukwuma Ogbonna. Onye ọma, kedu ka ozi ụga si masị maka osi masị, biko mee ka m mata n'oghere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.